na-achọ ịbanye na agba nke ise na nkụzi na anyị ji n'aka gbasalụ na Dibia abụrụ ndị na-eme dibia. Ọ bụrụ ife ọ pụtara. O nwere ife bụ abịa n'ọnụ Igbo ma mose gị jụọ m ka m gwa gị ife ọ bụ. Mana Dibia abụrụ ya bụ dibia na-eme ọgwụ, na-akwado alụsị, maọbụ na-eme mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Wee kwuo ya bụ okwu, kụzisie ya bụ nkụzi. Mmadụ wee sị m na ọ nụrụ ife m kwuru, mana o ji nsọpụrụ na ugwu niile wee na-asị m na eziokwu adịsịrị ya, na ọ dịkwa ya, mana ọ dịsịrị ya maka na nya kwenyelu dịka esi kụzieli ya mbụ n'iru akwụkwọ a na dị bụ masta ka ọ pụtara n'ọnụ oyibo. Sị m na abịa bụ ive ololo bụ amamive na ive ọ pụtara. Nya wee chịkọta ya sị na Dibia bụ ive ololo bụ master of wisdom. Ochie ekwuli ya sị na dịka esi kụzieli ya na ọgwụ ya kwuru intelligence, knowledge, both esoteric and exoteric. Si na ọnya bụ ive ọ pụtara. O wee sio n'okwu oyibo kpọrọ guru na ọ dị synonymous to master of wisdom. Wee bịa n'ọnụ Igbo tụgharịa ya sị na ive ọ bụbu Dibia. Ma mose a na-asị na eziokwu adịrị ya. Jụkana m ive njisi gị na-asị na eziokwu adịrị ya. Ọ bụrụ na onye na-akụzili gị ive nwere etimọlọji, gị na ọ na-akụzili ị na-ejekwe na etimọlọji wee ma ka nke na ọ sị gị na ọnya ọ bụkwa n'ụdị na ọ sị gị na ọ dị ka ọ dị, maọbụ nke ọbụla achịkọtalụ agha ya na akpa. Abịa n'oyibo a na-asụ asụ n'ọnụ. Guru enwero mgbe ọ pụtara master of wisdom, nke o ji elu master of intelligence. O nwere mgbe ndị nwe ya bụ asụsụ bụ n'ive guru bụ na beva ka ọ bụ ya na onye kụzilie emero nyocha ọfụma wee kụzie. Ma mụ ma na ịkụziri ndị be anyị ive na-abịa arụ, ọ kachasị ọ bụ na onwegwu nke va kwetere si na nke a bụ eziokwu na nke ọzọ abụrọ. Mgbe sị na anyị ga-ejelulie n'ive oyibo kpọrọ archetypum, that is it, archetypal core. Ma mụ gwa gị si na onye kwulie n'ọnụ n'Igbo kwuru otulu ọsẹ. Onye kwuru na ive Dibia bụ n'Igbo bụ master of wisdom na o kwuru otulu ọsẹ n'ọnụ. Ọ maka na mgbe bulu na-agboo na ndị Igbo bụ ndị Igbo nwere mmụọ ha na-akwanyelu ugwu, ha na-evenyelu ndụ. Na-ekwu nya bụ mmụọ ama bụ nya bụ amamive, maka ọnya ka amamive niile ma amụma si wee pụta dịka nsi kọwagolu gị. Ya na onye sara ọnụ ya wee kụzie na nkụzi si na Dibia bụ ive ọ pụtara bụ diama na okwugo otulu ọsẹ. Maka na nya bụ mmụọ a na-akpa ama bụkwu ndị ikom ka ọ bụ, is a masculine energy. Ma ọ bụrụ olu na ọ bụrụ ndị ikom ka ọ bụ na onye si na nya bụ ụdị mmụọ a na-evenye ndụ kwuru otulu ọsẹ n'ọnụ, ọ na-edoghị anya. Olu nke a tii na akpa na anyị na-abịakwa. Nke ịbụọ, ije luo na the ontic phenomenology of okwu a na-akpọ guru. O nwere ife dị mkpa anya gị ga-elu na ya. Nke izizi bụ ife a na-akpọ gwere n'ọnụ ndị nwe ya. Inwe ike kpọọ ya gwere. Gịnị wee bụrụ gwere? Ife a bụ asụsụ Asia atụgharịrị batazie n'oyibo site n'aka ndị mba Europe. Enwee na-akpọ ya Proto-Indo-European language. Ya bụ ebe ya bụ asụsụ si wee bịa. Ya bụ na ijebe na Sanskrit na ị ga-afụ nya bụ okwu, ị ga-enweta nya bụ asụsụ na Sanskrit. Maka nọọ asụsụ ndị Asia wee sị gị na ọ dị ụzọ okwu ịtọ ị ga-afụ ejikọlụ wee mepụta okwu oyibo kpọrọ guru. Agwago gị ka izizi ị ga-afụ bụ okwu akpọrọ gwere. Kedu ife akpọrọ gwere n'ọnụ ndị sụtalụ nya bụ asụsụ nwe nya bụ asụsụ bụ ndị Asia na akọrọ gị akụkọ fa. Ife akpọrọ gwere bụ ife dị alọ na ife enweke alọ na o nwere ume. Ịchọba ife oyili n'oyibo ịkpọ anya gravity. Nke ịbụọ ị ga-afụ wee bụrụ gu. Ife bụ gu na mba Asia dịka va si asụ site n'izizi tupu ebughali anya wee bụrụ okwu oyibo bụ ọchịchị. Ife kwuru itiri ya bụ ife gbalụ nnukwute ọchịchị nke oyibo kpọrọ darkness. Nke ọzọ na-esote ya wee bụrụ ru. Ife bụ ru ma bụ ru n'ọnụ va ka va si asụ ya wee bụrụ ife a na-akpọ destroyer. What I am telling you now is the a priori primordiality of okwu a na-akpọ guru.
ka ị wee malụ na o nwere mgbe eji guru wee tụalụ ọkacha malụ ive niile bụ di ama na-ebu nnukwu mmụọ ngwa gị na o nwere obodo niile nwere ọdịnala na-ada akwanyelụ mmụọ ọbụla avụrụ ka ama ugwu ya na ndị Igbo kpalịa mmụọ na-ebu ama si na va bụ di ya ịma na Igbo emebigo ọdịnala enwee tikozi okwu na-abụ a na-akpọ guru ọnụ itikọ onye ọnụ onye gị ive oyibo kpọrọ dispeller of darkness. Kedu ife va ji nweli ya tilu okwu nke ọzọ ọva kpọrọ gwere wee nweli ya mee ovu okwu ka ọ bụziala ovu okwu. Ive oyibo ji tikọ onye ọnụ ka ọ wee ovu ive ka ọ ghọzie ovu okwu enwee bụla ava a na-etu ndị nwere amamive bụ na mgbe enwetali gu tinyeli eru ọbụlụ guru ọbụlụ ife va kpọziri na Sanskrit dịka destroyer, dispeller of darkness of ignorance. Onye na-abụ ọbata so ọnụ kwube okwu obibie darkness of ignorance, the speller of the darkness of ignorance, guru. Kedu ife va ji wee nwelukwu okwu nke ọzọ wee mejuo onye ka ọ nwee meaning okwu nke ọzọ na-ebu gwere. Ife va ji nwelu gwere wee tinye ya ka o nwee yie ive bụ na gwere bụ ive nwelu ume ive dị alọ ka oyibo na-akpọ gravity n'ọnụ oyibo. Ya na mgbe niile nwetazili guru na gwere ka echikọ onye ka ọ bụrụ ovu okwu. Ive olulu bụ onye jupụtalụ na amamive, onye lijugola avọ na amamive dị alọ nwee ume na amamive wee toluo na ọ ga-akụzizila ọra. Ya bụ ive ya akpọ n'ọnụ oyibo onye bụ nnekwu amamive n'ime ya, onye mmụọ amamive maala, one who is possessed heavily by the spirit of wisdom. It is not one who is a master of wisdom or one who is presiding over wisdom, but one who contains wisdom within, because the spirit of wisdom possesses him to possess it in abundance. That is what it means. Nwere mgbe ọ pụtara master of wisdom jebe na etymology ka ịghọta ife na-agwa gị kịta. Gaba na etymology ka ịghọta ife na-agwa gị. Ọ bụ na onye nkụzi nwere etymology na-akụzili gị ife, ịchọba ịjụ ase jee nwelukwu etymology jụọ ọnya ka ọ nwee kọwalị gị ka o doo gị anya. O nwere mgbe guru n'asụsụ ndị nwe ya pụtara the master of wisdom. What it means in reality is that this person possesses wisdom. That spirit of wisdom possesses this person to an extent that he contains a lot of it and is now qualified to guide others. If give up pụtara okwu onye a na-akpọ guru na ọ pụtara master of intelligence nke ọ na-apụta master of wisdom. Ya bụ ava wee bụrụ avava na-akwanye elu, avava na-eto ndị mmadụ ive gụrụ Sanskrit nwee nghọta n'otu okpukpe nke va bụ religion va ọdịnala va a na-akwanyezili enye ọ na-egosi na onye a jupụtara na amamive na o kwesịghị ịchị ọra, o kwesịghị ịbụzi onye na-agbazili ọra akụzili ọra maka na o jupụtara na amamive. Ọ bụrụ ive olulu bụ na onye a bụ di amamive nke ọ na-elozi na onye abụrụgozi master both in exoteric and esoteric dimension. Nwere mgbe olulu ya ma na-enwe ive ọzọ na-atọ m amụ ma nkilikete ndị be anyị ụfọdụ na ọ bụrụkwa onye ọbụla. Ọ na-abụ nkilikete ndị be anyị ka va si amụta na ka va si esonye. Ọ bụ na mmadụ akụzie ive ma ọ kụzitere ya isi ka ịgbazie eli onu, ụfọdụ asị na ilo ka ị na-ebu, ụfọdụ asị na ekwelo ka ị na-ekpo.